ntecha. Ụmụnne m, ihe ntecha dị n'iche n'iche. Rapụkwa ihe na-abụ onye iburu ọmachata mma. Ihe dị a riri nne, ọ dị omimi. Enwe nke na-etecha eji eje akwụkwọ, onwe nke ihe etechekwe iji eje ọrụ, onwekwe nke na-eteche eji eje agbamakwụkwọ. Nke ịchọrọ mba n'ime ka ị mara etu ọ dị dịcha n'iche n'iche before ị banye. Aha m bụ Chinonso Ogbuguaru. Etu m ji bido ụzọ a onwe ka ọ dị because ihe ngabiga eriri nne. Anọ m anọ cheche the thing ihe m chọrọ ime ihe ji na-eme m obi ọcha, na-enye m obi ọcha. Nwee cheche ya ọ bụrụ na aka ọlụ a ihe ntecha iwe bịa m n'uche. Nwee nyite ọtọ, nwee aga ije dị na ya, nwee jee akwụkwọ ebe m jere nwee mụọ dị ọlụ, nwee amụchacha ya, wee bidozie nke m. Ana ihe na-emezi kịta bụ ihe ntecha. Ya bụ aka ọlụ m na-emezi kịta. Uru m nwetara n'ọrụ ntecha m na-eme, m na-asị uru bụkwa amara m nke ndị ọzọ, but mụnwa uru ndị a bụ na ọ na-enye m obi ọcha. O nwere etu obi m ya adị kịta, nyite ọtọ wee mechiche mmadụ ihe ntecha n'iru, obi aṅụrị ebido. Ana ihe ọzọ bụ na ọ ya eme gị ndị na-amacharọ. O nwere ndị ịmụ n'obodo anyị nọ, o nwere ndị ma na ịyara agwụ mvụva na-adị ọ nara adị izi, but ihe ntecha ya eme gị ị na-afụva because akpọọ gị ngị bịa techeghị ire ihe ejenu iwe ya eme gị nwa amala onye a bụ n'obodo anyị nọ. Nya bụ ụlọ dị na ya, and ụlọ edukwa ya bụ ego ọ na-enye gị, and ịmụ maka na aka ọlụ ka ọ bụ ịnọlụ be gị mbọsị mmadụ kpọrọ gị ije. Ọ bụrụ nke ihe ejezi oge ọbụla na mbọsị mmadụ kpọrọ gị ka eje. Ọ na-emekwa mmadụ na-enwekwa ụbọchị izu ike. Ọ bụrụzi nke na-eje oge ọbụla. Ihe nna o nwere something na-abụ na ihe ntecha na-adịrọkwa ezi o. So ime obodo anyị nọ, ọ bụrụ onye ọbụla ga-enyeli gị aka. Ọ bụrụkwa onye ọbụla nwere ego. Oge m ji bido ego nwa adịrọ na ma a sị m onwe m na m ma ebido mmara jos nọlụ na-eche ka ego nwa abịa. Ọ ihe njika m ji wee je nwa sị ka m mụọ nke m malụ, ka m megodu nke m malụ m emenwu. Asị ha na ndị ọzọ dịrị ike. So ego oge m bidoro adịrọkwa izi. Iwe dị adị too much ka m kwuo onye etu a. Ịmara obodo mụ na nga nọ na ọ nwere iwe dị izi, ma nga ejikwana nke a sị na ịyara amụ ihe ọbụla ịchọ mma. Ijikwana nke a sị nke a siri ike, ọ siri ike. Ọ bụ na ị chọrọ mmie nyite ọtọ mee ya. Ọdụmọdụ mmenyebe a bụ like ihe m kwuru oge izi bụ nga anọkwana sị ị na-eche ka mmadụ nyere gị aka. Ọ bụ na iri chọrọ mme nri nyite ọtọ ime ya, biko ị nọrọ anọ na-eche ka mmadụ nyere gị aka, amarakwa m oge ya eji nye ọtọ arụ. So inyite ọtọ ime iri chọrọ ime, ibidozie ịvụzie ka ndị mmadụ ya ebido nyere gị aka. So ichekwa na-eche, ọ bụ na ị chọrọ ya ime ya. Nya bụ ihe ma gwa unu. Ụmụ nwanne m, achọrọ m gosi unu ihe dị n'ihe ntecha. Ịmụ na asị na ahụ n'anya ekwere. Ka anyị gaa. Aha m bụ Ogbuguaru. Ihe m na-arụ bụ ihe ntecha. Ma ị gara akwụkwọ, ma ị gara mụta ihe ntecha, ọ mụta aka ọlụ nke zuru gị nke ịma na ihe emenwu. Na-ekili Isi Mbido TV.